obodo ihe na-eme ma dị mma just gwa onwe ya eziokwu were obi Chineke inwe n'ụwa gwa onwe ya eziokwu ememe ihe ọjọọ wee mali gị ihe na-eme ma dị mma onye obodo a na-ekwu ngụnwa na-emegara ihe ọzọ imega ihe last week ịbụ onu nwa iwere ego nwa nye nwa kwụọ nwa ụgwọ Oga biko point of correction abụrụ m ashawo ego transport m ka nna anyị ego mmejuwe n'ala ibe m ka nze na-asị karịa ekwensu for lying to me ihe ejokpa wee na-awado 1 naira and if keke ma mejiri adrop gị nke wa na-ekwu ire tu ọrụ ime ijugo mmadụ ihe nke bụ ihe men Oga imeli ihe last week ka ife men thank you onye ọbụla a na-egbu egbe kwesịrị ịnụ mmiri ọya kwube mmiri n'okwu gị ka ife men otu gbabara nwa asa yes for 3 months na-agba nwa chik na-agba ya chik nwa na-awụgharị m 70 years old na-esend recharge card na-ego shawama igo shawama shawama ịtabe before ka igolo nwa ya awada ihe ma na-emebu before ị mara highest ụmụazị awada igo ife abacha na azụ na mana ego onye ashawama na atanugo shawama mana ego rimie nwa ya gba nwa ka ọ bịa my house yo nwa ihe nyọrọ nwa anyị gbakọ ọrụ so na yo Buhari ya resign ị ma laslas nwa akwa ibe my house o mie nwa agwa na ọ bịakwara nwere ihe anyị eme after shawama niile na ọ bụ sasọ mmiri bụ ụtọ imbesa ka eko osisi oke nsị ya ka ewa mie nwa agwa na omenubeghi before ya unto virgin na ọ bụ virgin yagide nwa wee kwe ime ya gwa m nọọsụ okpughe ka m na-eti okpu gịnịzi ogbu amụ amụ na-enwe okpu okpu amụ m bụ kango papas ọ gbagote nwesi ya onwe ekwe ka ntị so okpu ntị dị okpu nwa tie ọsị m onyi nsị ya na-atakwa onyi onye obodo nnu amapụrụ na afa m bụ onye ọtị dade ọsị m nọsọ okpu bụ ife a nsị ya ọsị na okpu atọ m ọsị ntị ikwuo oti eti nọsọ bụ veji ọsị m na ọkafọ nsị ya na ọ dị outside ọsị ntị icha ntị otie nsị m ya atọgbuo sị m akwụ ya akwa mkpụrụ akwa ya nsị na ọ dị n'ilo asị m wee iwi nne ka m ji wee chapụta ịma na-eme ọdụdụ nwa na-atarụ nchingọm na-ata chingọm na-aza kọ mgbe were iwe fọpụta wee were aka wọsh m efuo wọsh m dị ebe a kịta na ada ka ntị ibridge the contract yes ka isi si ya na ibu virgin ịbịazi iburuze mbuze bulu basin force this thing ihe eji ọkpa na awada wee jee awada ifiri keke enwe na ebe o ebuje ibu di watch ya n'ike gị ibu watch n'ike gị buru watch m na-akpagharị imekọrọ go watch ya mana enye ọma mere wepụtala watch m atakpọrọ m na anya ọbụrụ fọt gị na-ege m ntị anwụkwụna ma kpọm na fon ọzọ n'ụwa ya madam anyị akpọ gị na fon iji watch ya ibu watch ya n'ike gị ihe wetala watch m o enye ọma mere wepụtala watch m ka anyị imagine itichara okwu tigo ma mgbụrụ ya were aka watch m efuo nne wetara ya watch ya o buru watch m na-asị m ihe mana ngụnwa ị na-agba aka ala n'ụlọ abalị dị anyị abalị agba aka ọ na-ekwekwanụ nwoke ya na ihe ka anyị malụ ma ya elu Abakaliki street dị anyị Shot by the Ghana Victuals.